Akwụkwọ Jenesis isi nke 43. Oke ụnwụ ahụ wee sie ike n'ala ahụ, o ruo mgbe ha risịrị ọka nke ha siri n'Ijipt bute. Na nna ha sịrị ha, jeghachinụ zụtara anyị nwantị ihe oriri. Juda wee gwa ya okwu sị, nwoke ahụ gbasiri anyị ama ike sị, unu agaghị ahụ ihu m ma ọ bụrụ na nwanne unu esoghị unu bịa. Ọ bụrụ na ị na-eziga nwanne anyị ka anyị na ya wee yikọọ jee, anyị ga-arịda zụtakwara gị ihe oriri. Ma ọ bụrụ na ị gaghị eziga ya, anyị agaghị arịda. N'ihi na nwoke ahụ sịrị anyị, unu agaghị ahụ ihu m ma ọ bụrụ na unu na nwanne unu ayịkọghị bịa. Izrel wee sị, n'ihi gịnị ka unu mejọrọ m n'igosi nwoke ahụ na unu nwere nwanne ọzọ? Ha sị, nwoke ahụ jụsịrị ajụjụ ike banyere anyị, banyerekwara ụmụnna anyị, sị, nna unu ọ nọ ndụ ugbu a? Ọ dị nwanne ọzọ unu nwere? Anyị wee gosi ya dịka okwu ndị a si dị. Anyị ga-amara n'ezie na ọ ga-asị, meenụ ka nwanne unu rịdata. Juda wee sị Izrel nna ya, ziga nwaokoro ahụ ka mụ na ya wee yikọọ jee. Anyị ga-ebilikwa jee ka anyị wee dị ndụ ghara ịnwụ, ma anyị ma gị ma ụmụntakịrị anyị. Mụ onwe m ga-anọrọ ya mgbe n'aka m ka ị ga-ajụta ya. Ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, ọ bụrụkwa na akpọtaghị m ya n'ihu gị, emehiewokwa m megide gị ụbọchị ndụ m niile. N'ihi na a sị na anyị anọghị ọdụ, n'ezie anyị ga-alataworị ugboro abụọ ndị a. Izrel bụ nna ha wee sị ha, ọ bụrụ na ọ dị otu a ugbu a, meenụ nke a, werenụ ụfọdụ n'ime ihe makasịrị mma nke ala nke a n'ihi unu. Wedakwara nwoke ahụ onyinye ịnata ihu ọma, nwantị balm na nwantị mmanụ aṅụ na ụda dị iche iche na mee na akụ na almond. Werekwa na ego ọkpụkpụ abụọ n'aka unu, ego kwa nke enyeghachiri n'ọnụ akpa unu, weghachinụ ya n'aka unu. Eleghị anya, ohihie anya ka ọ bụ. Kurukwanụ nwanne unu bilie jeghachikwuru nwoke ahụ. Chineke nke pụrụ ime ihe niile ya nyekwa unu obi ebere n'ihu nwoke ahụ, ka o wee zitere unu nwanne unu nke ọzọ na Benjamin. Ma mụ onwe m, ọ bụrụ na agbabawo m aka ụmụ. Ndị ikom ahụ wee were onyinye ịnata ihu ọma ahụ. Ọ bụkwa ọkpụkpụ ego abụọ ka ha were n'aka ha. Na Benjamin ha bilie rịda n'Ijipt guzo n'ihu Josef. Josef wee hụ Benjamin n'etiti ha. Ọ sị onye bụ onyeisi ụlọ ya, mee ka ndị ikom ahụ bata n'ụlọ gị, gbukwaanụ dozie ihe, n'ihi na mụ ka ndị ikom ahụ ga-eso rie ihe n'etiti ehihie. Nwoke ahụ wee mee dịka Josef sịrị ya. Nwoke ahụ wee mee ka ndị ikom ahụ bata n'ụlọ Josef. Ndị ikom ahụ wee tụọ egwu n'ihi na emere ka ha bata n'ụlọ Josef. Ha sị, ọ bụ n'ihi ego ahụ nke enyeghachiri n'akpa anyị na mmalite ka a na-eme ka anyị onwe anyị bata, ka o wee chọọ anyị okwu, dakwasị anyị, were anyị ịbụ ndị ohu, werekwa ịnyịnya ibu anyị. Ha wee bịakwute nwoke ahụ nso, nke bụ onyeisi ụlọ Josef. Ha gwa ya okwu n'ọnụ ụzọ ụlọ ahụ, sị, biko onyenwe m, anyị rịdatara n'ezie na mmalite izuru ihe oriri. O ruo mgbe anyị bịara n'ebe ịnọ ọnọdụ abalị, na anyị meghere akpa anyị ma lee, ego onye ọbụla dị n'ọnụ akpa ya, bụ ego anyị na ọtụtụ ya zuru oke. Anyị eweghachiwo ya n'aka anyị. Ọ dịkwa ego ọzọ anyị wedataworo n'aka anyị izuru ihe oriri. Anyị amaghị onye tinyere ego anyị n'akpa anyị. Ọ sị, udo dịrị unu, unu atụla egwu. Chineke unu na Chineke nke nna unu enyewo unu akụ zoro ezo n'akpa unu. Ego unu ruru m aka wee mee ka Simeon pụkwute ya. Nwoke ahụ wee mee ka ndị ikom ahụ bata n'ụlọ Josef, onye ha mmiri, ha wee saa ụkwụ ha, onyekwa ịnyịnya ibu niile ha nri anụ ụlọ. Ha wee dozie onyinye ịnata ihu ọma ahụ ruo ọbịbịa Josef n'etiti ehihie, n'ihi na ha nụrụ na ọ bụ n'ebe ahụ ka ha ga-eri nri. Josef wee bata n'ụlọ ya, ha wee webatara ya onyinye ịnata ihu ọma ahụ nke dị n'aka ha n'ime ụlọ, kpọọ isi ala nye ya.
ọ jụọ ha ajụjụ banyere udo, ha sị, "Ọ nọ n'udo bụ nna unu?" Agadi ahụ onye unu kwuru okwu banyere ya ọ nọkwa n'udo? Ha sị, "Ohu gị bụ nna anyị nọ n'udo, ọ nọkwa ndụ." Ha wee rube isi kpọọ isi ala. O wee lie anya ya abụọ hụ Benjamin nwanne ya, bụ nwa nke nne ya. Ọ sị, "Ọ bụ nke a bụ nwanne unu nke nta, onye unu gwara m okwu banyere ya?" O wee sị, "Ka Chineke mere gị amara, nwa m." Josef wee mee ngwa, n'ihi na obi ebere ya niile dị ọkụ n'ahụ nwanne ya. Ọ chọọ ebe ọ ga-akwa akwa. O wee baa n'ime ụlọ ya kwa akwa n'ebe ahụ. Ọ saa ihu ya pụta, jisie onwe ya ike sị, "Dọkwasịnụ nri." Ha wee dọkwasịrị ya nke ya iche, dọkwasịkwara ha nke ha iche, dọkwasịkwara ndị Ijipt nke ha iche, bụ ndị ya na ha na-erikọ ihe. N'ihi na ndị Ijipt apụghị isoro ndị Hibru rie nri, n'ihi na ihe arụ ka nke ahụ bụrụ ndị Ijipt. Ha wee nọdụ n'ihu ya, ọkpara dịka ọnọdụ ọkpara ya si dị, nke ntakwa dịka ọnọdụ nke nta ya si dị. Ibubo wee wụrịta ndị ikom ahụ n'ahụ n'etiti ibe ha. E wee si n'ihu ya butere ha onyinye nri, ma onyinye nri Benjamin karịrị onyinye nri ha niile ugboro 5. Ha wee so ya ṅụọ ihe ọṅụṅụ wee ṅụjuo afọ.